Council of Igbo States in the United States of America. Nyabo, Abia. Umunna ndị Anioma nọ na Delta. Anambra, Ebonyi, Imo State. Ọrịa, onwe nke nchezo. Etu aka ọ dị. Anọ m ya. Okay, onwe ndị ka fọ na Rivers. Onwe ndị agha mana ndị a dịka onwe ndị agha niile ịpịasị ịtarị wee kpụrụ because na ị na-ene anya ife na Igbo bụkwanụ the entire Southeast, the entire South. Mana ọ bụrụ ya ka anyị bịa ikwu ka anyị kọọ n'ubi onye anyị bịa ka mkpọnite eze eri igwe ka ọ wala anyị ọjị enwe ihe a na-akpọ presentation of Kolanut for Kolanut breaking prayers. Kolanut breaking prayers, the pouring of libation. At this juncture, you permit me to speak Igbo in totality. Why would I do that? Because the Kolanut does not understand any other language. The Kolanut does not understand any other language. The Kolanut, I want to explain to them why I'm speaking Igbo in totality. When you are about to do what we're about to do now is to talk to God in our native way. Our forefathers will pour libations and speak to God. And right about now, I want to invite the president for the ceremony of the Kolanut. He is going to pick up the Kolanut, hand it over to the chairman, who will officially now push it to the Igwe in our midst so that he can say the prayers for us in Igbo language. Right now, let me invite our president to make the presentation of the Kolanut. Mr. President. Dalu. Dr. Bobby. It's like for the benefit of those that don't understand Igbo. The Kolanut is the foundation of Igbo tradition. It is the foundation of Igbo society. And so, as such, he does not understand English language. So, please indulge me to speak in Igbo a little bit. As an Ojibat, Ashina Ojibata or Walewazia. Ojibata ebe ndị Igbo nọ, ọjị akpalịwazịa. Mana ofu onye ada awa ọjị bụ nke ọra. Mana enwere omenala a na-eji awa ọjị. Ya bụ omenala ahụ ka anyị na-eso. Onowu abagana. Ọkala mmadụ ọkala mmụọ ịnọkwu ya. Ọmịtụ onwe gị. Onowu abagana. Akala mmadụ ọkala mmụọ. Nakwa ọjị abịa. Daalụ. Ndị be anyị aka na-abụ ka eji egbu ife kala aka. Ife dị nsọ. Ifere nzu dị ebe a. We are breaking the Kolanut now. We're getting ready to present it to our king, who will say the official prayers. And this is something that our people have done from time. We are people from the Bible. We are from Abraham, Isaac, Jacob, Eri. The king of Eri is here from the Bible. Genesis 46, verse 16. Go look at it. Eri came down with his brothers, Aro people, and then Arel, Imo people. So anyway, I will give you a lecture on that later about our full detailed history. We are people from the Bible. We were here when the earth was created. Ezeri, Akajoho, and me bunye yoji, Pacho iwacho oji kitu alfa mmanya o, ebutego munzu, na aka na abo keji bufe kalaka. Ezeri, wala nyoji. Amarom Ezeri okanozikuya. Arama Fuzi Ezeri. Ezeri, Eri. Sorry,
Ọ bụ na o nwee eze ọzọ anyị nọrọ ya, ọ bụ na eze ọzọ anyị nọrọ ya mụwa anyị. Onye ọzọ bụ His Royal Highness n'ọnụ, biko ya wenye aka enu ihe ji device. Ọ bụ na eze a nọrọ ya mụwa wa. Okay, we break the Kolanut. This is how we pray, like I was trying to explain to you. We are biblical people. If you go to Genesis 46:16, you will see Igbo people in the Bible. You will see Eri. You will see Aro people are in the Bible. Imo people are in the Bible. Genesis 46:16. So we are God people. We are holy people. God gave us this. I will say the prayers in Igbo, but just we pray for the families and for things to go well for everybody. When we were created, God gave us a soji. This is alligator pepper and Kolanut to pray for him. And then Nzu is chalk. This is also in the Bible. Nzu, NZU is in the Bible. Revelations 26:17. It's all in the Bible. We are God chosen people. Ndị be anyị ekene m unu. Ndị be anyị ekene m unu. Igbo kwenu? Yeah. Igbo kwenu? Yeah. Rienu? Yeah. Ụmụ unu zu unu. Onye anyị na-eme ife nna anyị mee, onye mere ife nna ya mere alụ. Mba. Onye ọkụ nyụnara n'aka emenyụrụ ọkụ. Aka na-abụ ka eji egbu ife kala aka. Ọkụ nna anyị gụnyere ya ada anyụ anyị n'aka. Anyị marapụrụ oke enyi na-ekele oke mbe. Na Chukwu abịa maka anyị na-ayọ ka ọ bịa na onyela anyị tata. Chukwu nye anyị ife anyị ga-eri, ife ga-eri anyị nye agbafue o. You answer, you say that's amen. When I pray, you answer, you say that is amen. Ndụ mmeli ndụ azụ. Iyi ata na azụ anwụna. Ndụ ọfịa ndụ anụmanụ, ọfịa akpọ na anụmanụ anwụna. Chukwu ga-ebulu anyị ụzọ kpele anyị azụ. Anyị gbue n'iru ọbụlụ mma, anyị gbue n'azụ ọbụlụ mma, anyị gbue n'aka nne ma aka ekpe ọbụlụ sọ mma. Chukwu nyere anyị aka ka anyị nyelu ndị ọzọ aka. Chukwu nyere anyị aka etu anyị chọọ ka enyelu ndị ọzọ aka. Ndị Baịbụl si no love your neighbor as yourself. Ọ dị na omenala Igbo onye nwa bụ ụzọ bidie ndị ọcha na-abịa na-akọpịlụ. Udo na ọganiru ka anyị chọọ. Ogologo ndụ na-arụsi ike. Akụnụ gara ka osimiri Naija, osimiri Anambra. Akụnụ ga-eri nne. Ife a na-ayọ Chukwu ka o nyere anyị aka. Ife onye ọrụ na-achọ n'ụwa ka o nweta. Ma ndị biznes, ma ndị movie star, ma ndị teachers, ma ndị lawyer, ma ndị biznes. Ka Chukwu nye anyị aka ka anyị chọta ezigbote nwaanyị, nwoke chọta ezigbote nwaanyị, nwaanyị chọta ezigbote di. Ka fa zụọ ụmụ, fa mụta ụmụ, Chukwu nyefe ụmụ, fa zụcha ụmụ ka ụmụ zụọ afa o. Maka mkpakara ga ma ọzọ ga-ana. Ọkụ ome. Ije anyị bịa gawa ije awele. Ụkwụ ọma kpọrọ anyị bịa, anyị abịa, anyị na-ana, anyị ana. N'udo. Ọchụ ọkụkọ nwale ọkụkọ wee nwewe ọsọ. Mkpakara ga ma ọzọ ga-ana o. Oke dibịa chọọchị ọ dịka ọchị ndị mmụọ n'aka. Ọ bụrụ alụsị niile ka a na-ama akwa ọcha. Ijele na obere mmụọ na-agba n'ọgbọ. Aka gba na-ebu ijele. Ama akọkọ upemba na-ekechie n'akwa. Egwu ada atụ afọ buru ụzọ, egwu ada atụ ike na ọ na-azụ. Na Chukwu nyere anyị aka tata, ife anyị ga-eme ga-aga ọfụma. Prezidenti ife anyị eme ga-aga ọfụma. Ife ndị CISA ga-eme ga-aga ọfụma. Unu ga-adị ka echi ada ana o. Tuenu m Onowu na Bagana. Onowu na Bagana. Ọ bụrụ alụsị niile ka a na-ama akwa ọcha. Onowu Bagana ọkala mmadụ ọkala mmụọ. Ịma na ndị Igbo na-ekwu wee sị na ama ka nwa efi ara a ga-atụrụli igi n'ala wee bọ ya. Onowu anyị na-asị udo dịrị gị. Nwanne m nwoke bụ Tony na-agọ ọnọdụ. Onowu Bagana. Onowu
Onowu Baga na Okala Mmadu Okala Mmụọ. We appreciate you so much for that. Well, that was the breaking of Kolanut by our own brother, Dr. Nwachukwu Anakwenze, Onowu.